Sir. Good afternoon, sir. I will bring you that knife. You will not off that music here. I have, sir. Good afternoon, sir. Happy Sunday. That dem shiji mayotagagi simple. Then, are you ready now? If weapon him sigi weapon issue. No, here installation. John dim on online here installation. I won't have we got just yiri. I am in front when I get billion to get last. Okay, sir. Drop that phone on on TV. Phone na hitch naka go drop it on TV. Phone na hitch naka will lie on TV no ga drop ya. Yes, go and drop it on TV. Ma bingo, can drop it there. Porodia. Lazo ma hon. Wapakanishiga to wakaga on straight. To wakaga on straight. Elenga no big one. E won like e won work. I want. E won one. Ele bara no kwano no bi no. Ngole. Ha? Ono na obim. Ele ya get se mo no no bi won ke lo. The pay. Wapa ele ngo no. Nga. Ngole. Nga. And where bra yi? Hey, mu ina something. Ina something. Then I reach while I walk bra. Bra ne book up at talk up at no. When he that asking them you. It's na woke log and ye to man to monango. As I get them you. Kabran and the baga pulu yelati center. Bianca ananga in a car sante. You must see every time Gaba Okwan Noggin at Jim House. You must see every time Okwan Noggin at Jim House. Epagayon. Mwai wana got Jim House. Guess no hagama. Neyekro Maraka. Gawait you can log and I get them up on a little bed. And I tag and I get them out, tank the lace at top. And I go on, get out that boom. That way he put in a gym. Leanga. Len ditched in here, Nana and Kemana. Bam ditched in here, no binana and Kemna. Mapingo, Brangananga. From today, Oshega Gymnasium. Say again. No, Bishop, they got in them lemo. Damn you, one trouble about look at it. Look at the leg in a bear. Leg in a bear. Leg in a bear. It's in the anapple for calisthenics in our school. Branga lekadaga lemo. Watching who's on the school teacher, Bianga Biagam Sim Lecodia lay. I go back and get on Naso. Mr. Get on Naso. Elehi run a wall down. Eh? Turn Naso, this guy just text me here. What I'll break you down if you take me for granted here. The one you front to Msugiti one side. The codigi leg. Ahunanum gota, Otele gina, para Oti, Azotegina, Lanya, go and take POS again. Hoti who she POS. Cabrot lady who she POS. Upa, they're flat and I love Sabianega. I think you remove your hand there, Otele Boys Brigade. Ragama Brotele the Boys Brigade, the Boys Scout, we were. The man no war. Oh, yeah, I'm like a leggy. We were. Oh, we have. Remove your hand there. Remove your hand and watch up. Leggy. It's a ration. I'm going to walk in your heart. I get we were.
telling the boys brigade chile kabago kebranga bia man no Otele branga dam leg lewanya dia elephant remove your hand from your waist. Remove your hand. You're going to shape. I just get no straight, cross straight. The way front. Look at. I wish you POS. POS. Where she go totally get there. I will call in speed boat. I wrote a load in here. Branga biam leg. Oh, the mad club all I granonia Hogan. I carry a wire, make we go. They don't break. Damn you. I got go with the work. I got corona. That would have fun over. But I got bishim similar Otele. Hold that phone on my hole. On a tripod. Listen, church here, Macachina Cacarabanaga, Marega, Chineka Bagok, Makubio sugar. Bring that in your hand and done. I guess you want to get a good school one in Wahara. I'm a Palama, get pocket and look out for again, roll like this. Don't try eating. Mara, Branga, Pia, say, in Otele. From today, we shake out him house. They are kind of girl. Just say, I said, damn you. A church here will bring you down. A 1 year bear. Aumonia Nwoke nke dị n'ime Ihituboma local government nọ na Imo State. You clap for yourself. A quack against women. Do it, my friend, do it properly. Oh, when? Get back to primary school, yellow secondary school. Do it again. Oh, when? Oh, what is me? What is Biana present you with your village complete? Your power rate was expect things. 1-4. Adi. I'm on him. Therefore, I'm 27. Emola Mba. Bamuno ge kupuru na church ka wona ordinala. Ekupuru na Lutheran Church ke di na Nwoke. Na go dibia. Mba, mana ọnwụọna. Mba, mana ọnwụọna. Nege na nna ga nwona. Ndo nna. Ndo. Gini gburu ha. Ọwa accident. Heu. Vovo ka ugwo ngoro kuburu nna. Ọwụ vovo. Heu. Vovo. Hey. What a painful death. Nemdonna, what a painful long. Ndo. Heu. Ya urumota na embu mmadụ no mo ye nwe ke potaje nwu yoji. Ndo. Hai. Ọnwụ pan mfurufu ke na-eme mmụọ mmadụ aghara ịfụta. Si ụmụ ya ozi gburu family. Mamụrụ gị ebere gị ugwu. Ebere m ugwu. Otele achapụrụ ka nda ya na akpọmọdụ ya n'ime. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'Otele? Mba. Ị na-eme nwaanyị na nwaanyị? Mba. Arụ ọgbala gị mbụ? Mba. Ụmụnne gị ọ dị ole? Ma anyị dị isii, ụmụ nwoke abụọ na ụmụ nwaanyị anọ. Awụ m nke ikpeazụ. Kụkwara onwe gị aka ọtọ. Onwe m. Ọ ya nwa. Ọkpa nwa Igbo si Igbo asụsụ Igbo ya aga ọfụma nna ị ga-alụ di nka nna. Ọnụ oshi. Mba. Ọhụrụ oji oshi ọhụụ Otele gị. Mba.
Ikawa no so Nwoke oje megi. But I know manga hunting. Nwa agbọghọbịa na-akpọ ka nkịta ya hapụ ịṅa ha ntị. Mmadụ ọkọọla aka na na-apụsọ ọ ga-adịrị gị na mma. Mba. Ka obodo isi na-awọchi m. Anọ m Abuja. Ebe na Abuja. Jabi. Ndị Awụsa atala ahụ gị mbụ. Mba. Onye Yoruba ọ taala gị. Mba. So onye Igbo atana m. Ị ga-eche m ajụọ gị. Lehi ji arọshiga. Lehi ji arọshiga gwaga m ndị tara gị Chineke agba gị ọkụ. Lehi ji arọshiga gwa m Scott part of the state tara gị. Ole dị ihe hụ agị ihe ke. Onye Igbo tara gị ọma ka isi aṅụ ara aṅụ fụtalite gị ara. Braga bịa gwa m so onye Igbo atala gị Chineke agba gị ọkụ. Onye ma onye Enugu tara gị ihe mere ara gị ji sukpuo n'ime. Mmadụ ole tarala gị? So mmadụ atọ. Aha ha. Nke onye nzizi wee Emeka. Onye nke abụọ wụ Chima. Onye nke atọ wụ Ifechukwu. A na-ata gị eji eti mkpu. Maka na ọ na-atọ ụtọ. Ele ụdị mkpu ị na-eti? Baby, had Mere call. Mgbe mmege m call, ọ na-atọ ụtọ so mbịa ọ gawa ha na masị ya baby hada. Yes, ya hada. Kwe hụrụ kpu nne ji egbu ụmụ ndị ọzọ. Don't come here get better much and I don't like this kind of laugh. It's my like here. Don't try it here. Kwe hụrụ kpu nne ji eji egbu ọpara ndị mmadụ yela last born ụmụ okorobịa ndị mmadụ. Kpu nne ji end ha just like that apụtasị m nwoke mmadụ nwụrụ na hotel n'elu nwaanyị. Ị ga-elere nwoke ibe m gị na-eriwe ọrụ. Ị ga-ahọsụlụ ya ọkọmin gị gwa m ya hada. Ya ha dị na nga ahụ stroke taa ya nwụọ n'elu gị echi akpọ gị ogbu mmadụ gị sọ wash. Tetara ahụ na-adịghị arị nwere nwa nke anọ gị n'elu na-adịghị uru n'oge n'ahụ iyiri kọdụ aghọrọ anyị mụ. Ịbịakwa nwoke anọrọ gị n'ahụ ga-esi m ya hada ote yiri ọkpụkpọ nwoke ibe m na-eyi n'elu ga-esi ya hada ga-etimere nwoke ibe m hada ya hada m ụtọ ote yiri ọra anyị mụ kọdụ. Bara nga abịa agwaga m sị na-akwa ụmụ nwoke hada ịga manala nụ Jim House ịta manala na ayọnụ ọ ga-awụ onye ọwara bịara nụ nwoke ibe m bịa ya adịghị kọwa ayọnụ ịtagha atagha ọhịa iji etigere ya hada nwa bingo ịbịara nga bịa rakeshigara m anya. Sorry, sir. Damn you, sorry for yourself. Otele hada. Ya wụ mkpu. A na-etiri ụmụ nwoke ha chọrọ igbu egbu. Genotype gị? AA. Blood group gị? O positive. Aya, kpọọ your number. 091. Sorry, gịnị ka ị na-arụ? An aviator. I'm a licensed cabin crew, but haven't started flying yet. Gịnị wụ licensed cabin crew? Don't start lying. Ndị a na-arụ n'ime aeroplane. Ụgbọelu, sorry. Ndị a na-arụ n'ụgbọelu. Ndị na-awụ mmadụ bata na flight ga-esafụ ha sit down. Fasten your seat belt. Onye fasten seat belt iso n'ime ha. But I have not started flying yet. I used to fly with an airline, but then I stopped working with them. So I will conduct aeroplane and get English. He used to fly. He fly in that plane. He will conduct on the aeroplane. He will conduct on the aeroplane like a bagako. You don't give when I had to walk captain and then name a flight of 1 year. Oh, you will land there safely. He will conduct on Thunder Babogi Wapingo. Branga based from English. I haven't started flying.
Mete so wonye pilot onye nyanga aeroplane. Onye ke package gra. Owo no aneke miri with a half a cup of water yela meat pie. Then Gebianga haven't started flying. He will conduct aeroplane in Chile Kabaga Konwa bingo. Damn you. Sorry, sir. Conduct the aeroplane. Branga haven't started flying. I got what I'm Damn you, yeah. Bingo. Damn you. Damn you, Mkwaga Kano Anana. Damn you. Conduct the aeroplane. I got what I'm I say, get them you. On a door aeroplane in the mepe. Masigan on a door. Masigan on a door. Hang it here. Alambra airport. Masigan a door aeroplane. The mepe say hello to men. Masa higa no di etime. Chile kabaga konwa bingo. Boy, your number 091. They must say so. 091 369 78367. Come on, here in the member company who have condos or doom ganiru. Amam Ganiru. Let take you. I send a big camera on your big cameras. Munga. Look at. Adapi gave young Gabia Bugremogi. Oh, yeah, go and wear clothes. Can wear clothes. Sorry, sir. Flower, when I went and got out of their gas. Can wear clothes. Let go party who not. Let go party who catch a shifa, the Baprono mad. I think you wear clothes to this boy. Hey, you let me for MC. You are wasting my time in here. Sorry, sir. You won't come near. Sorry, sir. Hey, you let me. Branga Barama, Hong Kong, Bianga, Biagam, say you are wearing clothes. Sorry, sir. Get Anke Toby. I want a monkey type, monkey to. And when we say you get the Nketana. No, we see na Jay and Ketapo at Mashifa. It's asking at the way Cabrana, like game no Kanketa. So when I can't upon it, but again at Tina, and we hugina, or ten like this in a. When we tell you can Ketapo whiskey. Yella, Ketapo whiskey, you does it by species, Jaman. When we tell you can Keta. I will Keta Deveruno, no law. No, you can Ketesta. I can get them you. And when German Shepherd wine. It be the young Keta. Sorry, sir. Come on, get your parents soon, no, you animal as a taroon. I had to wait for Nana like a billiot of Elazo, my bingo. MC Lemo. Legging again. Come on, go back, whiskey. Let buy who whiskey. Let go back here. Go back here. Let more than knock Android. MC Lemo. I think you go back here. MC Lemo na Leno come there. And ya, Chilaka gave back on make my hair again, dear. If my hair again, there now will bring you down, Chilaka Bagoko. One bingo. Kuslata Tokoga umbrella and doby. Kuslata Tokoga hotel for our home knock umbrella and doby maybe baby. Branga Begum say Emsim leggy. Branga Begum say Emsim leggy. Let my hair get the knock umbrella and doby maybe I got him. Aswana. Mleggy na grimmer. Bekra who knock or get no young catatra. Bram leg him. They're not going to get endo. I get you. I'm not going to get endo. Chando. Hadendo. Hadendo. Then Gane Yanketa. Pagana Magadendo. Gane Yanketa. Yeah, with phone. Sorry, sir. I'm sorry. I'm walking up. I'm walking a gelo. I'm walking a gelo. Kegas, sorry. That with a phone. Ona against more, sir. Come and take your phone. Let us see more.
Elola wine. Mba, nwaanyị m chọrọ ịlụ hapụrụ m maka na m isekpu ha na. Maka na ime gịnị? Maka na m isekpu ha na wee gbaa gị ring. Ya eme ga abandon. Ya abandon m soro nwoke ọzọ. Come, don't come here to joke with me. I'm not joking here. If you joke with me, Makachineke bena gere nkita moto babulu. Don't joke with me if you are. Eh? I'm serious, sir. I'm serious. Ọ hapụrụ m soro nwoke ọzọ maka na m esokwu ha na wee propose otu ha. I'm being very honest with you. In practice. What is it? Come. What is it? Come and join my live stream. Someone wants to ask you something. Your live stream, look at how I am, man. Your clothes is okay now. Just let me see. Come ma'am, they here. Good afternoon, MC. Yes, ma. Dalo, mama. Hello, team. I chum that touch. Hello, Teddy. I chum that touch, ma. I chum that touch. Yeah, I chum that touch. Oh, one day, George Ekele, Mukoma. Ma chum that touch because him was saying you phone confirm or something before. Oh, Jeremy, sure, I get matches. I'm watching Gamma. I'm a break up and got to the watching Gamma. Hey, be get Bella. I watch him or go Gapa. Don't Bella. I want him to my jog this boy, your son. Yeah, I saw my son. You want money and I for Kawe I'm from Yanafom. As a matter of fact, I will can't take myself. I'm going to indicatoria. Okay. Because I make confirm. According to him, also a long wine. Wine or to really disappoint him. I can only go down the bay and go. Where's your cool? Ka where's your quack up na internet? Honey, no changa. Always you. I have some confirm. Me went interview. My proof. I may went interview. Maybe interview. Maybe. Manel, I'm going out to draw some treasure. Ele this boy you when on keto ye yank up with a man father while all your son. Ele you yank it down or not a compact. Mama, we're not the boy. We are the Naja Yasuno's Rankatato. Get on one more come. Get on one more come. Get on one more come in us and one more you didn't get no quagga. Get on one more come. But what you here, Abamadu Okute. Maki, it's Rugiri here, Abamadi. Guess one more you didn't get that. He may a call Kewagam. Bagwange, I quit a match lodge, Epushene more natural melwago. A lot of issues, one more you didn't get that. The letters are no more a call. What the Lerosana, Jishike, Boshik? I get that boy for no many attack. What I say, Bamu Quadro. Yet that boy for the camera could be open. Bia, bingo. When on got Magana, but me kiss him Mosula. While a man went into Enga. And one watch your papa. And on got Magana, where I'm okay, the hell. I told him some Monagoyaka, Monagoyaka, my answer now, or give batunka. Monagoyaka, John Rebaumo, Mukagama, or Gekamoma. Anagikama. Oh, yeah. Anagikama. Donald. Igbo Chineke bago kema gene wa Igbo leka woto that is a fast food. Irege fast food they ga kwa to that. Irege bread na fast food they just have to that. Igbo nwu Chikaima. Chikaima onye. Emere nini? Therefore, had him 25 years.
Egochala ụlọ akwụkwọ mahadum. Yes, sir. Gịnị ka ị na-arụ? I'm a forex trader. You were a forest trader. Yes, sir. Elenga office again. Office m nọ n'Owerri. You nwere office n'Owerri. Yes, sir. Iji ụmụ ole? Amụbeghị m nwa. Mkpụrụ amụghị ọ dị ole? Ọ dị abụọ. Akwara amụghị akwa? Mba, akwaghị ya. Enwere mbe nọ na family unu? Mba. Ị maara echi? Mba, ama m eghe plantain. Telero zana, naanị plantain ihe ime eghe, maara echi? Yes, ama m eghe plantain. Ama m eme custard. Indomie kwa n'ime echi indomie? Ama m esi indomie. Okay. Abụrụ gị ọnụ? Mba. O nwere ọnkụlụ unu yuzuru unu? Adịghị m sure. Edeghị sure. Ema m enwere ọnkụlụ gị yuzuru gị. Otu naanị plantain na custard ihe ime eme kemgbe pụtara ụwa m okorobịa dịka gị. Ụmụaka ibe gị ji aga skuulu, nọrọ skuulu mụta kpa esi rice, mụta kpa esi beans, naanị custard na plantain. Edeghị sure ma ọnkụlụ gị yuzuru gị. Tekpara isi na-aka onye yuzuru eyuzu. Magi de fota nga kwa mse eka mma wala aka m ga mma ma plantain he mega it we are not kind of like hitting na frying pan ye menga mo ngara Ama m eghe plantain ọfụma. Dem yo wa bingo aga wepụta ụwa na nwunye gị ma ọ nọ ya na ga were plantain nyo ma sha amụrụ gị ụkwara egbu nwa bingo nye riri eri ma ihe plantain. Lord, damn you. That boy the knock and then they produce the ogle dandruff. Umunganyo leke tra la kemo patrol. Come on. Emma. Ena katali ono ka we man. Most of the times on hana. Most of the times on hawana atam o mo na ata. Hawana ata. Yes, sir. Sa hana ata. Yes, sir. Ele haja ata ga. Ele pa hana ja kpo ga na ata ga. Hemeges ga za ha oku. Asi yipu ga yipu. Sometimes ha ga-asị m na m bịa n'ụlọ ha ka m bịa rie nri. Mbịazi ka m bịa rie nri ha eyipụchi m efe. Mgbe ha yipụchi ebe efe na asanti mba. M na-agwa ha sị ha na m achọghọ ha ka na-eyipụ m ya. Ha yipụtachazi efe lezie ekpe ihe ga-eme na gị bịa bido mewe. Ana m ama ihe m na-eme mgbe emechazi ka m na-enweta onwe m. O kwesịrị iri ihe ga-eri. Ịmana ugbu a si iri ga-eri. Nwa okorobịa dịka gị itorola ịchọga nwaanyị ị na-alụ. Nwaanyị bịa kpọrọ gị kama ị ga-anọ nga ahụ tiwa ntị mba weta my mom ya weta my mom. Gaa nụrụ yipụghị pantị, yipụghị bọsa, yipụghị akwa. Ị na-ama mgbe eji emeghe gị. A na-agwakwa ha sị ha na m achọghọ. Machu ọbụba ote nọ na-etorube ebe isi mba ga-awụrụ mba chesa ọ na-anaghị ka emere kemgbe ụmụ nwaanyị kpọga ma ọ na-awa ha kpọọ m okotu m sị ha ntị na m bịa nyere ha ka zachachi ụlọ m ga-eza ihe yipụwe m sa ntị mba I will reject it and I will run away from the house ke gị wee gee nọdụ ya gị nọrọ dị yipụcha gị ga-esa emaghị mgbe eji emeghe gị
Ma mgbe eji emeghe ngwa gị sị kpara ihu nkịta na-anọ n'ụlọ unu dị a gị sọ wash. Yes, sir. That means ọba na ụra ejụwa gị mere na anyụ because gị nwa ị ga na-ebe akwa na anyụ nọ. Ka wee na-anyụ ị nakwa enwe mkpu ị na-eti. Ana m eti mkpu, ana m ebe akwa. Ọ ya bewe akwa ahụ ị na-ebe ma ege enyo ma ha meweghị ya. M na-ebe akwa anya mmiri a na-apụtachi m n'anya ama m ka esi ebe ya. Nwokorobịa na-ebe akwa ma anti ha na anti ndị ọzọ ka wee. Genotype gị. Genotype m wụ AA. Blood group gị. O positive. Congrats. Phone number gị. 090 316 898 32. Kwe mana ihe a ga-aba n'ihu akwụkwọ dum m gaa n'iru. Yes, gawa n'iru. Bishop, good evening, sir. Good evening, sir. Enyi ọ mee dị ka ị gara ihe iji nọ n'ụlọ ndị ọzọ bịa nga afọ interview. Ọ mee dị ka ị gara. No, sir, no, sir. Ajụga nga ọ bụ mee dị ka ị gara gị sị m nosa nosa. No, sir, I'm not going to come gara. Ebe ka isi na-anọnyere anyị. N'Abia State. Ebe na-abịa. Aba. Iwu onye ebe. I'm Imo State. Eleghị ijikwa ihu ndị efisi gị NS na-efisi mbụ ụkwụ. Nna abịa ishi. Ịhụnanya. Ịmasị ịjọchụ nnọọ ịmasị ịbịa bịakwa ihu ndị na-adị efisi NS na-aja pụtashi ma mbụ ụkwụ. Achọ m data ọchị ụtọ ịjọrọ njọ gị bịa ga achịgara m ọchị. Tiyiri balunu gbawara agbawa gị bịa nga bịa achịgara m ọchị. Lekoshikwa ihu ha ni abịa nga bịa takoshigara m eze. Pranga kwa ihu ha ni abịa gị bịakwa were eze ajaga nga ọwara ya agbaghị. Sorry, sir. You're willing. Iche ndị a na-akpa agati sente take ha out. Bịa nga bịa takoshigara m eze. Aya te phone na ga bili ọtọ gị laasọ. Ngọchi ahụ nọ na-ege mbụ mana gere nkịta gbagbo. Telero zana. Ya ọ bụ ụkwụ gị ka zara aza like this onye nwe ọ bụ ụkwụ gị. Ụkwụ gị ka yiri ụkwụ ndị nwunye ndị nche. Ọ bụ ụkwụ gị ka m jụwa gị ọ bụ ụkwụ gị ka yiri ụkwụ ndị nwunye ndị nche nwoke. Come closer gbata kamera ahụ na ọ bụ ụkwụ gị. Gbaa kamera na ọ bụ ụkwụ gị Chineke agbaghị ọkụ. Bịa were fon ahụ gbaa kamera na ọ bụ ụkwụ gị. Nọrọ like that. Gbaa kamera ahụ na ọ bụ ụkwụ gị. Wetuo kamera n'ala. Wetuo kamera n'ala. Chineke ekwela ihe ọjọọ. Telero sana. Bịa, iji ama fence. Dem di obere. Iji ama fence. Yes, sir. Ew. Leni hi mere onwe. Iji ama fence ga para okwu ndị ohi agara ya no se wale egbe dị ntakịrị maga fe. Lekata otu anyị fọbụrụ okwu ga na gbu ituru. Tọnụ ọhịa ma dewe kamera ma ahụ ga eme gị interview ga afọ. Look at it. Let him run a fence now. Ana ma hu ihu. The way cameraman hu ihu. Wapakatia. Look at. The cook jam on fence. Is that for 23 years, sir. It is 23 years. Get a can out.
mụrụ hairdress maka emepere shop. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Ị na-aga ka ọ wee ị gachala? Ana m aga. Tọọ azụ. Chineke ekwela ihe ọjọọ. Bịa mpaghị ọ dị ndụ. Yes, sir. Yọla mmadụ. Ha dị ndụ. Onye gbara agha okwu? Mam. Mmadụ ji agba gị okwu. Mmadụ ji agba gị okwu. Emekwala iwe na ihe wee gba okwu. Onye gbara gị okwu, ole onye were ụkwụ gbaa gị n'ike? Le nwere onye na-eji agba gị okwu n'ike? Mba, no, sir. Bịa ma jụọ gị. Were fonu gị ahụ. Gwa m eziokwu, ndị na-eji agbodu blọk ha taala gị mbụ. Ndị na-eji arụ ọrụ No, sir. injinia. No, sir. What of onye reghị ahịa building material? No, sir. Then ele ihe iji gwa ahụ ndị hụra maka ihe gbasara ya n'ụlọ. Samarokwa m nọ. Ịma ihe iji gwa ahụ maka ihe ndị hụra maka ihe n'ụlọ. No, sir. Aha gị? Precious Chimotito. Aha Igbo gị Chineke agba gị ọkụ. Chinwotito ya. Ọdọm. Ya afọ iju ụmụ ole? Amụbe m nwasa. Igbo onye ebe? Imo State. Ebe n'Imo? Ahịa azụ Mbaise. Ebe na ahịa azụ? Ụmụoho Mpam. Ebe na Mpam? Ụmụoho. Izuola ohi mbụ? No, sir. Apụrụ gị ọnụ? No, sir. Enwere onye ara gbaga na family unu? Yes, sir. Na Kemmam. Side ebe Kem. Ọ bụrụ ndị mma gị ka ọ wụ ọnkụlụ gị? Onye nke ahụ anwụgo. Ọ wụ ketọrọ my mom. Ya wa gbagara? Mana ọ nwụgo. Mmadụ ole gbara ara na the family gị? Naanị ofu onye. Okay, family of ndị ara. Family ndị ara bi. Onwe onye aṅụrụma nọ na-eji nna gị ma ọ bụ nne gị? No, sir. O nwere nwa agbọghọbịa gbara akwụla na kọmpand unu ma ọ kọmpand nne gị? No, sir. Ị gbala akwụla mbụ? No, sir. Ị ma echi? Yes, sir. Agbala gị aka ntị mbụ? Yes, sir. Onye gbara gị aka ntị? Mma m. L'anya, mma gị ọnọdụ ya? No, sir. Nọrọ ebe a. Ọ nọ Ọlọka Benue gị egwu State. ya sị ya na m si agbakwala gị aka ntị eke. Ị na n'ihe m na-agwa gị na otu ihu gị dị na mmadụ abịakwa were aka ntị lụkwasị gị n'ụdị ihu dị otu a. Nhụgọchi n'ọnụ na ma mebe eto gị hịa. Dịkparị ihu onye bụ aga nga ọkụ dị gị bịakwa nọ mmadụ were aka ntị gbakwasị gị na ihu ya. Chọọchị ya mebute oge. Sorry, sir. Ụka, ga-ekwu ihu onye zụọ ọkụkọ na ya na-ewu, mma gị were aka ntị agbaga gị like this. Nna nwụrụ agbaala gị enyi mbụ? Yes, sir. Enwela onye nke gị na ya yere? No, sir. Agadi nwoke gị na ọ yaala mbụ? No, sir. Ndị a na-anya ambalansị dị ayala ahụ gị mbụ? No, sir. Mba.
What of ndị na-eja evu ozu ala village ndị apams? Mbasa. Mmadụ letra ala gị? Mana atọ. Aha. Bright. Ifeanyi. Na Chukwuemeka. A na-ata gị eji eti mkpu. Yes, sir. Enwere onye tagidere gị dọka pant gị? No, sir. Ijila aka pant gị nwere nke pụrụ epu? No, sir. I butela ọrịa mbụ infection mbụ gị treat. Yes, sir. Ele ahụ ọrịa ọgwụ? Just normal toilet infection. Ele kewe toilet infection Chineke agbago ka ọrịa toilet water system. Bacteria. Them you. Ị ga-asị ibu biscuit infection agara ga say toilet infection. Si ibu biscuit n'ike agara ga bịa gwapụsị toilet. Makwa hewe toilet. That's it. Ị gara na toilet branch niile ma water system niile white PVC nọ nga ahụ ndị ga Otele ga agara ya. Otele bụ biscuit infection. Ije eshi ewu. No, sir. Ị ga-enye elu dị mkpa ị na-eti. Jiri ya nwayọ na fufu. So, jiri ya nwayọ onye na fufu. Ma ọ nọ na-afụ m ụfụ m si ya jiri ya nwayọ nọ na-afụ m ụfụ. Ma ọ na-afụkwa n'ụwa ụfụ ga-esi ya gịnị? Itiwe gbuwe họnụ gama without itile any other thing. Họnụ ka ị ga-egbugide te gị release. Yes, sir. Wite ihu ka ị ga-etinye jiri ya nwayọ na afụfụ. Ọgụnwa ga-afụ amụ ụfụ ka ọwụde amụ ga-afụ ụfụ n'ime Chineke agbaghị ọkụ. Nwa bingo. Genotype gị? AA. Blood group gị? O plus. Phone number gị? 070 64 02 3773. Ọgwụkwa nwoke kpọọ gị ga-edoro ya gama. Nwoke kpọkwa gị si abịa m ite nne gị na nna gị obodo adịkwa mma. Kwe na ihe m na-agwa gị na Chineke agbaghị ọkụ. Yes, sir. Thank you, sir. Akwe m gaa n'iru. Kwe mana ihe a ga-aba n'ihu akwado m gaa n'iru. Yes, sir.